Ifunanya na dimuma mobolo mona ginkem love ne chumula mobolo makagio ikukuku aliba sogi kamu mankem osokwatonda bagaliba sogi kamu mankem enwegi maku enwegi mego macha cha cha oledo kobolo chako manke na kola Nkemo agame jide ginkem Nkemo agame jide ginkem enwegi maku enwegi mego macha cha cha oledo kobolo chako manke na kola Ipiku ka nwa ị na-ava azụta ya. O nwere ihe nwa ahụ ji ife kpọrọ. Ihe ọ bụ na o ji na-egwu egwu. Ọ bụ keke egwu na-agwa gị kịta. Ịpịtọka ya. Nkem Obinna bụkwa mgbe obele nwa. Bụrụkwa na mmebi ka na-emebi Obinna. Obele nwa. N'oge na-adịghị anya kịta ya bụ nwa etofekwa n'ụmụ ife nda mana cherekwa Nkem ka isi ekwuzi okwu a kwa mbọsị iji bago jealous Hia yi nwa bụ Nkem na-egbujili nwa nwoke anya. Ọ ga-adịkwa egwu. Nna be ekwu asị na-ekwu mere ọnụ nwa ahụ na-egwu oke egwu. Onwe ike na-egbujili anya obele. Nụ. Kemgbe ji mụchi ya. Ndị amụmụ otu isi emebe. Ihe obele ihe Obinna kasị Obinna ka ị na-emezi. Nkem ngwanụ ka ntị etulu gị. Nwanyị ọma. Ojo. So ife ị na-ekwuzi bụ na mụnwa bụ di gị adịghị enezi gị anya. Nne m ọkwụ naanị nwa nwoke anyị nwere. Nsị ka m jiri n'ịfụnanya na mmesapụ obi wee na-eso ya bụ nwa. Ụmụna nwa mgbe ọ ga-abụrụ ya bụ obele nwa eto ụgwọ nwoke nụọ nwaanyị. Mgbe ahụ ịfụ na onye ọzọ eteki ova na-enyezi ya ụmụ attention na ndị ọzọ. Mana mụ na gị ịtọrọ atọ ọkwa mụ na gị ruo mgbe ebighị ebi. Ahụkwa gị n'anya Nkem. Ahụhụ nke nwa n'anya. Ya bụ ezigbo akụkọ. Tọpelụ m azụ gbaa m ọkpa n'eze. Adị m ime. Nkem. Nkem. Emi n'ife. Nkem. Ya m ga-abụ nna nwoke ọzọ. Ọ bịa. Biko, ọkwa nwaanyị. Nyefu ife tinye fotokopi achọkwa m story. Biko, nwaanyị ka nna m. Ọkwa ihe gị na Obinna na m n'ụlọ ike adịrọ m chọọ onye ga-abịa na-enye m udo. Onye ga-enye gị udo ka ọ ga-enyere gị aka. Onye ga-enye m udo. Na-ebupụ maka. Nkem. So Chukwu nna bi n'eluigwe ga-agọzili m gị. Ka nsi waleta nwa oge nnọọ. Enụba m. Amara m. Isi pụta nnọọ soro m. Amara m. Mana Chukwu nna gọzielu m gị. Enugo. Jide, que eu falei que me falou, Não, eu tô aqui tá só bugatti com uma lechama. Não na roda alguém. Que bom que me quita. Acaba com. É de uma. Jide do família. Sim. Jide. Nem mais como da fala. Não malu só bugatti com. Jide do que pra ninguém que me quita, Ịkpata bụ ego ị chọrọ iji n'ụlọ m. Ịkpatakwuo ya, ọ ga-ajụ. Nyamụntị, o nwere ihe mmekọta n'ụwa Jizọs a. O nwere ihe mmekọta nọ n'ụwa ya.
Can I get you come down and Mamma Nogi? Come over to you can buy on size 4. Okay, I give me that's yum. I'm already up, you know. Give on that girl. Nkem, can you be honored? What the pinch of them? I can't remember. Can't happen so. I'm guessing Kiri could do it. Obi at the quadrant. Anyway, Matacom. I can call you. One, not from me. So, me, my finny so. Let me quit the night. It's what I'm good. It's what I'm. Nkem, Nifa. Kimon Cabna, man. What was the reason I got me like a call job one? Kimon, you? Kimon, you could do so. I'm not judging him. What's my man in Gozia? Nkem. Mamma Gozia the Kakempa. When I saw say again, no more beyond me. When I'm man be taken man. Get to qualify again. Tomorrow. Today, I'm sorry, I'm not going to me again. Okay? And we make you know yours in your bill. I'm going to country. Today, came up on stone. Corper. Maryann. What will live some? Nkem. Opo na mbe feeling nice na. Kedi si feg mo apa. Nkem o ko apa ntom. O ga bo wami. Asna kono ba ne sin o ki obi ike. Na nletagi. Obi esi mi ike. Amen. Ka ko again kwa. Mwari ho ga bo na katichi. Kambo kanda daso. Afungina. Ngutisi much. Chetalo much. Nelum chichi. Chelum. Chetalo much. Nkamwa. Ja. I forgot. Nkem. Oh. Nwunye onye ulugbo. Otomai. Maya. Maya. Hey. People do want to be shine no my people. People don't want the guy never came but man with the network or the back Facebook. Hey, how about that go? Papa.
Ihe nke a kalịrịkwa mmadụ. Ọ batago ihe ọpụpa. Ewu. Nee, ọkwa netwọk ka m na-achọ. Ezigbo iwe na-aghasa m ụbụrụ. Mana since m nọ n'obodo enwetabe m netwọk. Emebe m Facebook, emebe m Instagram, emebe m Twitter. Nke na-aghasa m ụbụrụ na-agba m na brain. Obodo Snapchat. Emebere m Snapchat kemgbe m nọ n'obodo. Nne, nnọọ na ndị Achi village. Ị bịara ebe a ife obodo nna gị. Ị bịara ebe ịgba Facebook, Snapchat, Twitter na ndị otu ya. Ịnụgo? Biko rapụgodo ihe anyị na-akọ. Maka ụmụ pinọpịnọ ibe mee post China village a. Emekwa na ofu hanche niile ebulugo akpa ha gbanacha. Mụnwa sị nnọọ ka m bụkwukwa ezigbo mmadụ nọrụkwa. M kwụsịla ụmụaka anụnwa nọchi n'obodo a ihe. Ka ha bụrụ mmadụ, ọ ajọ ihe ka mme. Nwa na-akwa asị ha lụọrọ m ụlọ ma elu m nka. Ihe m chọdebe bụ obele ihe. Obele ihe a nchọ bụ netwọk na-adịla m mgbe ọbụla. Ọ ya aga mba na ara ma Instagram. Ịmago Butue. Anụ m na ụzọ mmiri obodo a na netwọk na-adị ebe ahụ. Amarọ m ka anyị jee nenenu. Gbaa m ọkpa n'eze. Anyị aka nọla ebe a na-akọ gịnị? Biko ka anyị pụ. Chere ka m weta ya n'ime. Ndị bịakwasịrị gị jikọbegodo osisi tupu netwọk nwee nna dọkwala mmiri atụghalị uche. Ịmako na esoche ya ole aka m soche ya aka m. Nwunye nke a boys a na-eko. Ụmụ boys ekọbụ ọnụ. Kọpa nwere okwu nwere ntị. Hashtag Kọpa na-eme boys a na-eko. Hashtag hewalụ m ya. Ka ime chigodo. Hashtag sexy Kọpa. Bụpụchi ọfụma m. Enwere m ya. Nwa nwere ya. Hey, flower mo. It was just me too, flower mo. Ịchọkwa iji flower si? Ekwesịrị m mbupụta ọfụma nwunyezie nke a na Instagram boy fa na-eko. Obodo ahụ maka nnọọ. Be careful. Manina da. Nwanne m nwanyị dị ime nke abụọ. Mara m enu. Atụbeghị m ajụ ya gbọdere mụ a ma ọ na-ewute. Ewutezina gị. Kwe mana ọmụnwa ka ọ kwesịrị ịdị n'olite. Ọmụnwa bụ nwoke ọmụnwa ka a na-asị na ma nwere ife kwesịrị ime. Ọ bụrụkwanụ mmadụ na-enye nwa, ọ Chukwu na-enye nwa. Kika Chukwu ga-eji gozie ndị nke ọma ngozi ndị nke ya gozie n'ogoshi gozie nwanne m. Ọ ga-agọzi gị. Oke Chukwu kakwanụ mma. Gwa mmalụ m ahụ. Mami? Mmalụ m ahụ. Mami? Puerto Rico. Fashion, they won't know. Hey, Stanley, the cake man. Oh, they ma. Hey. Ani chọpụtabe na ụmụ ikorobịa nọ n'obodo a na ụdị akpa obi ha na-enweche. Ọ na-achaba n'anya. Ekwere akpa obi nwa ikorobịa.
Nne, ifukwa agba bụ ha. Ajị. Ifukwa na ha na-esi isi lusi anyị. Biko akọ na amụda aka. Gịnị ka nji akpa bụ ha eme? Onye akpụ abịa lụ enyi. Ihe ka eme bụ ikweta agụba. Ekpo ọnya, ekpocha anya, ịpịa ya. Tos okpo ikpo ọma, iwe woluzie ya mee ife ịchọ ime. Hapụ akụkọ ị na-akọ ọlụ m biko. Suzan, ilego nnọọ. Nya ya bụ Chineke, gị na-akpa obi. Nne. Amakọ ịnwụ eburu akpa obi donye gị na-akpati. Mwa, nnukwu n'ime mmiri ka nchaba m anya o. O pụtara anyị na o nwere ihe na-eme dị na ya. N'ịma na abụ m onye na-eme nwa na-eme ka mbụ. Si n'ụlọ ebe anyị maka ụmụ obere ife aka anyị ga na-eme chebekwa n'obodo ọ na-eme esolukwa n'ife a na-eme ka ife na-akọzi. Nne mana chere eche m na gị na kezi afadis nke onye Yoruba Tobin na gị na Tobin anyị. Nne ko perform akụtọ mụ na Tobin anyị mana nwere ihe ọ pasịta nwere uru ọ bara m. No doctor ke ihe na-eme asị. Na onwe nọ ihe ụmụ agbọghọ na-epost na Instagram na-atọ m ọchị. Ibu onye nke a post. Emesi ihe mere. Ụmụ kọpa. Ọkwụduwu ndị kọpa. Aka masị m ana m afụ n'ime obodo. Ka njikwa ọ bụrụkwa na mmiri a na ka unu na-akwakọ ịga. Ọkwa alụ o. Maka gịnịzi? Ezigbo ajụjụ ejiri ọfụma. Ị na-anya ifu na unu ụmụ nwaanyị. Antata wee ụbọchị eke. Ụmụ nwaanyị ada aga na mmiri a na n'ụbọchị bụ eke. Ọwa alụ. Chegudu aghọtara m ihe na-achịkọwa m. Ị na-achịkọwa m n'ụwa kịta anyị nọ n'ime ya. Na ụmụ ihe a na-ekwuche maka ụmụ ihe omenala na ọ ka na-eme. Na 21st century anya. Chegudu ya ma mmeji Snapchat ma ihe na-agwa m. Ọkwa m ihe na-akọ biko ibi n'aka. Amaghị m nke unu na-akwa ka ejeme mana ihe ọ bụla ọwụ unu ga-abịa echi be mee ya o biko nọ. Nwa nke atọ ya. Shame for me. What would be como? I found precision. Can you send a picture? You like here? Picture ka Maya. Maybe I'm not saying que when you were by him. Okay. But you see get off moist. Picture Maya. If you can't put him in. I feel like it. Wow. I feel like it. Ekwentị nke a okwu igwe o. Ebe anyị na-akọ obodo Igbo. Ịmakwa ihe na-eme na ịma WhatsApp. Nke a nụ ihe m ga-akpakwana ya bụ. Sexy corper with the sexy food. Ọ dịrọ mma. Biko no ka anyị naba. Ngwa na anyị ga-abịa naba echi. Ọ maka. Ọ bụ echi onwe ihe na-eme echi obi. Echi bịa n'ụlọ nsogbu adịrọ. Ngwa ka anyị Ka ọ dị nọ. Daalụ. Ngwa bye bye. Hey. Right now. You're back. I'm very happy. Daalụkwa. Daalụ nnọọ. Ọkịwa bụ mma Obinna. Uda dịkwa. A na-asabụ na skuul ha mụ bụ onye nkụzi a na-elekọtakwana ya anya. Mana ụmụ obere ihe nchọpụta n'ebe nwa gị nwoke nọ. Ọ ma akwụkwọ rinne mana ihe bụ nsogbu ya bụ na ọ na-egwu oke egwu. Oke egwu ọ na-egwu bịazi mee na ọ maazị ihe ọ na-eme na-edemede nwere nke ọ na-edete. Ihe a ka nna ya wee sị ka m meelụ ha private lesson ya na ụmụaka ndị bie ndị ọzọ nọ na skuul. Mana anyị ga-ebido 4pm ruo 6pm mana ya ama ndị na-eme Saturdays and Sundays ka ha nwee efe mee ihe ndị ọzọ ha kwesịrị ime.
Corper, ihe na-eme amagbu onwe ya. Daalụ sọ. Mana oge ọbụla na-ekwu, ị na-egwu egwu. Corper, daalụ nnọọ. Ịchọbido ha lesson. Ọ dịkwa mma o. Mana nsogbu bụ na anyị enwe ike ịkwụ ụgwọ. Mba, dakwa m na ego. Mba. Ihe a bụ ihe m na-emela ụmụaka ndị obodo a ka ha bụrụ mmadụ. Ngwa Obinna. Mba, ọ bụrụ kịta ka anyị na-ebido, anyị ga-ebido echi. Okay, echi. Ọ ga-abịa. Ebe kunu. O nwee ebe m nwetara efe. Anyị ga na ọ dịkwa nso ebe m bi, dịkwalụ nso na afịa nkwọ. Ka arapụ ịma ụlọ akwụkwọ ha eteka. O nwere ka ọ dị imechie 6 p.m. ha abịakwa ịma ha bụ kelekele ụmụazị bịa gawa n'abalị na ha na-anụ na ọ dịrọ mma. Daalụ nnọọ. Daalụ. Biko gị nwa na onwe gị na-agbanị ka ọ bụrụ nata akwụkwọ mgbede enyelukwu ya aka. Jụọ nne ya ọrọ nne ya si ekwu ka ọ na-egwu ma na-azụtọ nwatakịrị. Biko abazinala ya mba. Obinna mekwa assignment gị o? Ị na-anụkwa ihe ụmụ mekwa assignment gị? Daalụ. Papa bye. Efugo ihe a na-ekwu. Si egwu dị gị isi anụ. Asị gị mee ihe ọzọ eju. Oge ọbụla na-ekwu esi na m ekwu ka na-ekwu onye nkụzi asị ebe a pụọ kịta na-ekwu ofu ihe na-ekwu ọnya na-egwu egwu. Nkem jiri nwayọọ. Ọ nwatakịrị. Ọ ka ga-etofe efe a ọ na-eme. Ị makwana ụdị egwu nke m gwu mgbe m bụ nwatakịrị? Nwa na-egwu oke egwu. Ị na-egwu oke egwu. Onye na nwoke nsogbu. Nkekwana ihe onye nkụzi kwụ. Nọ na-ebidoro ha lesson. Mana ama akwụkwọ ụgwọ. Idea kwụ. Ọ maka m nna. Ya bụ na ka ị gaa lesson. Ezigbo nwa. Ọnwa dadị ya. Ọgwa. Ozugbo. Ya bịa ka ije emewe ihe na-eme ka m denyere gị aka. Ka ndị nye. Nye danyelụ m aka. Ọ na-egwu oke egwu. Kedu ihe ọ na-eme kịta? Ụzọ ike. Ị na-egwu. Na. Otu mọmị nkịtị ọfụ gị n'anya. Ọ ka ọ dị mma. Gbata ịla. Oyoyo nwanne m. Oyoyo nwanne m. Corper na-eme. Kekwan? Ọ dị m mma. Kekwan ka eme. Kafụ m nnọọ n'ugbo gị na-eme ọfụma. Na-egoro ka o si eme pọkọpọkọpọ. Ekele nnọchukwu, ọ na-aga ọfụma. Okay. Ọkwa netwọk bụ ihe m na-achọ. Nsị nnọọ ka nlete saịda. Ka mma ma m ga-enweta. Mana, netwọk nwe na-awụbata. Enwetago? Ọ ya na ebe a kazinụ mmanụ. Ụmụaka. Ka isi chalagodo ofu picture. Ngwa. Instagram. Ekwu na na-ese ya bụ ihe. Amụwa ga-ese. N'ekwentị gị? Afụmanyị. Chianochin. Hey, gbasapụ aka. Ese n'ụdị ife anyị gbasapụ aka. Ọ ka esi ese picture. Hey. Chikwana ọzọ chia. Hey. Nke a ihe m ga-akpọgodi ya bụ The Corper and the Sexy Farmer. Ewo? Are we on Instagram? In my Instagram account. Chigudu. We know on Twitter. Snapchat. Facebook kwa inoro cha. Corper ama gwa m ihe na-ekwu o. Kekwa nke bụ Facebook. Awụ m nwa akwụkwọ. N'ụwa anyị nọ n'ime ya. Kechipụ n'ihe onye nwere, kechipụ ka ị ga-esi kọwala ụwa, gosi n'ụwa ihe ị na-eme. Ọrụ ịkọpụta ji gbara agba, kọpụta akpụ gbara agba. Itinyekwana ya ebe a gosi ụwa na ịkọpụtala ji gbara agba, kọpụta akpụ gbara agba. Ngwa ihe mee bụ, m ga-emepelu gị akaụntụ. Corper akaụntụ? Corper enwekwa m ego na akaụntụ. Ọ bụrụ ihe
na-achị kọwa gị nke a bụ ada na ego o nwere onye ga-achị gị weta ego ọ na-efu ka a na-eme ya Mma akwụkwọ bụ. n'efu ọfụma ada na ego ihe ga-eme bụ weta foonu gị ka m mepelụ gị ya mba foonu a ama m nwetanwu netwọk ọ bụrụ ụdị foonu a ka eji emepe Facebook Twitter na ndị otu ya ihe mere bụ m ga-eji foonu mepezalụ gị ya ọkwa enwe email akaụntụ ngwa iwe wene gị ọ bụrụ ihe nche amara m na ị nwere email akaụntụ oke ka m welukwe foonu m mee ya otu ọbụla nsi mechia na ama m na ọ ga-emepe Ahụ ike kwuru ihe abịa ka ịkụzie m ụmụ ife ndị a. ka anyị gasa ịda ka m gosi gị ọfụma ọmalịcha nwoke ịmatakwa m sexy farmer Bina, what is it that you should... No, come on. 2 plus 2 is what? 3 plus 2 is what? You write it, 3 plus 2. And you write it, 3 plus 2 is 4. Good. Then 3 plus 2. 3 plus 2. Cosby, let me see what you're doing. So, hey, what are you doing? Come on. What are you doing? Alright. Let me see. They're actually nice. Wow, these pictures are so lovely. I will definitely upload it on Instagram. You will? Yeah. What? Why are you staring at me like that? You know, all this while I've been with the thinking that you're just beautiful on the outside. You know, you're also beautiful on the inside. Do you know that? Really? I mean, look at the services you're rendering to these kids for free. Who does that? Well, I am serving my country. You know, we have just 1 year to do that. So I will utilize every single opportunity I have to impact in these children. Besides that, rendering services to humanity. That's nice. Well, one of these days I was, kind of thinking of going out in town, have some fun, stuff like that. Toby, actually, it is now that you're becoming so interesting. Babe. Yes, because before it has always been your books, the hospital, this, that. Let's see. It was actually so boring. The whole thing became so boring for me. But now, I think... I noticed you like fun. Yeah, sure. Alright. I'll just use that to make it up to you. Thank you. That's so lovely. And that would be nice. My time is up. I have to rush back to the hospital now. I have some patients I have to check up. Really? Yeah. Have your time with the kids. All right. Bye. See ya. Take care of yourself, huh? Yeah. All right. Are you done with the equation? Six plus 3. Wow, shoot, clap for yourself. You know, you're becoming like super intelligent this day. Hey, I Snapchat. Flower. Yeah, I'm flower in here. Ọ na-emesi m ndị ka obele nkịta. Ọsọlị bingo. Mee lagi ha. Corper. Nke ile m tozulu ogologo ka tifa. Oh, Snapchatting. Ana bịa Snapchat. Ngwakwo ya. Snapchat. Adị m ka obele bụ isu. Obele bụ gịnị? Ihe a na-akpọ ihe a bụ Snapchat. Snapchat. Mba, Snapchat. Oh, Slapchat. Ọ bụrụ slap, biko amakpọkwana m anya. Snapchat. Ngwa onwe ihe nchọ Corper, makakwọ. Nwa ya. Ngwa onwe ihe m ga-enye gị kịta. Na ekwentị anụ ka ị wele ya na-eyi izigodi ya. Ọ ga-enyere gị aka ị na-eme ụmụ ihe social media, Facebook, Instagram, Snapchat, Twitter. Ihe
Kọpa ekwentị nke a ọ gbagotekwa. Kekwanụ nke na-awụfusisi n'ego n'ebe nna. O nwere ego m na-awụfu. Ihe a bụ ekwentị ndobe na-eyi ozugbo. Mana nwerezina ihe m ji eme kịta na o nwee ka ọ dị na ọ bụ na ndobe ya sị ka nye gị ya ka isolukwa ndị ibe gị mara ihe na-eme n'ụwa. Ịmago ịnọkọtakwa ịbachalụ Facebook, emechalụ Instagram, emechalụ Twitter. Isolu ịmakwa na ịbụ fine boy, ihe maka nnọọ. Itinye pikchọ gị otu anụwa ndị mmadụ a na-alaikisi ya. Na ya were. Kọpa daalụ. Chukwu gọzielu m gị. Amen, amen. Kọpa chọn. Kọpa chọn. Kọpa chọn. Afa m bụ Susan. Ewo! Nwanyị na-ele mmanụ obeni. Afia wu Susanna too. Ọ bụrụ Susanna. Susan. Susan. Ọ bụrụ Susan. Susan. Etozila ị na-eto ọnụ gị ogologo Susan. Susan. Mba. Susan. Susan. Ọ bụrụ Susan. Susan. Emecha ka m nwanne ya nọ. Ga weta foonu gị ka m tinye gị sim kaadị. Ka m wepụta sim kaadị dị na nka tinyezie na nka. Emesizie onwe ihe a na-akpọ subscription. Emecha emele gị subscription. Onye nwa ga-enyere gị aka ị na-eme ụmụ ihe Facebook anụwa na Instagram. Akwa ịghọta? Asam. Kekwan. Ana m ọfụma. Ka otu o si je. Emegonu m ike m. Ọ ga-echa mma. Chuchu. Jide. It wasn't ego. Oh, no, so. Asamba kwa nwanne mama nwanne nwa mama ndị be chuchu onwe nke si Zimbabwe bata nnọọ sị ka wa tinyetụrụ m nka wee ngwelu na adịkwana ka ibe m Kamfun. Betendo kamfun. Nakwanya. Iya. Hawa machine. Gosi muta semene han. emecha ka ngosi na gị Inokwa. Zimbabwe. Iya. Jide. Chuta wakapana. Hawa machine. Badi ke wagopi. Otoliga yente. Chuchu mgbe anyị ji maa na ndị a akparago ibufe mama nna m bụ mgbe m bido tụgharị nke maasị n'efu ya nnọkọta nnọọ tụgharị nke m tụgharị ya maasị na-eme nnọọ ihe na-akpata ya bụ ihe ofugo m nnọọ n'anya na mụ na nwa kọpa na egwuregwu anyị a awọghị ife ọzọ Munya adịbago nnọọ tupu
eji m nke mmụọ ife Chukwu jikọrọ ọnụ mmadụ ekewa na ya jide nke gị eji m nke mmụọ. Na ife ajọka. Ọ jọgburu utene si kalịa nkapụ. Ife. Mụ na nwaanyị akwụsị ifu onwe anyị. M ga-akpụ ya nnọọ ya bịa. Anyị akwụsị ifu onwe anyị. Ịdazi ka na-eli ọbụla elilo ọyikadazi na-echi ọbụla echiche ọbara ka ọ ka maka gwa onwe gị eziokwu gwa onwe gị nke bụ eziokwu maka n'ihi ị na-eme ka ị ga-emegide zuzugide ịlafụta onwe gị ebe nwunye gị nọ ana mgbe anyị lafụtara onwe gị pịam ofu oge n'anya ha fụkwa nwa kọpa nna ha agwa gị ana okwu ha na-asị na eme ngwa ngwa emeghara ọdachi ka ọ ga-eziokwu ọ kara gị mma kịta emelụ ngwa ngwa hapụ this girl maka na igbu oge nọ n'ime ya ọgbaghị ọdachi gị onwezighị gị eme maka ya hapụ this girl ka ọ gawala onwe ya nna gwa gị eziokwu ka ọzi ya gị ihe megide na pịam anakwa nke ka ihe na-ama ọ bụ na ka gị ghara na ha ekwu kọpị na ekwu ọkwa one year ka ha na-eme ihe na ihe ashina na-akpa ma ashina na-akpịgharị National Youth Service NYS 1 year pịam nke aha ego ala wini nation nke aha ọ naghị ịma mfụzi ya from obodo kpa mgbe ị na-ama mfụzi ọ nachi ya azụtụ ebe oshi ọ nachi ọ bụrụ ịbata nwunye gị emepe ọ bụrụ gị na nwunye ka ga na-afụ face to face nke aha gị and mgbe ahụ ọ bụrụ imebiri onwe gị so nna agwụkwa gị akịta ịmarịa dere gị mma kwụsị fọdụ gị ya Aga m akwụsị ifu nwa. Aga m akwụsị ifu ya. Tupu ihe nke awụkwụ ihe ọzọ. wefu aka enwe n'ofe bifo ọha aka mmadụ asụrọkwa m na ịbụ enwe mana ime okwu ka enwe nna ha ebukwa ezi ọkwa m ga-agwa gị nke bụ eziokwu na nna m mma bịa ọbụrụ mba mmekwu ọbụrụ biko prapụ nnọọ nwata nwaanyị ka o jee ụlọ onwe alapụta n'onwe gị mekweghị oke na alapụta enwe anaghọkwana ya Kamu dong mau ihe nke a. Bunyi yang nwaanyị kerebe ihe a. Ọ nọ nwere ọrụ ọzọ biko. Onye bụ nne ya? Onye bụ nna gị? Myself in trouble. Jide. Iko ndi ebi nka. Ni di maka kam zunyo nsogbu. Nke mfufu mụ na nwa nke ka ngesikwa nka. Jide. Jide.
Jide! Jide! Jide, ka esi ka ebe fukwa ebe a n'ụwa ụda adịkwa. M na-akpọ gị ide aza kọlụ m. Kekwana iwu ihe menụ. Kọpa nke bụ eziokwu bụ na abụ m nwoke ji nwaanyị anụọla m nwunye. Enwere m otu nwa nwoke nwunye m dị ime ọzọ na ha abịa. Biko anyị ma na-afụ ụzọ ma ọ nwere nnọọ ka ihe nke a dị. Ị ga-ewerekwa ihe kọpa ihe ejide n'ekwentị ya na-akwado ibute ọgbaghara n'ime ezinụlọ m. Ọ na-akwado ibute ọgbaghara. Kwa ụbọchị a ka m tụrụ nwunye m ashị n'ihi fon a ọ jụrụ m ebe m si nweta ya. Nwere ihe mma m ga-agwa m ma asịala ya asị kemgbe m ji mata ya bụ nwunye m atụrụbeghị m ya ashị ka bụ ofu ụbọchị ọ bụrụ maka ihe a. Ihe nke a gbuwara m obi. Biko ka chọọ m ihe ga-abịa gbubie mụ na nwunye m. Biko ị ga-ejide ekwentị a. Daalụ. Biko achọghịzị m ka ị na-abịa n'ugbo m. Mụ na gị ozugbo nwunye m nwere ike ịnweta gị n'ugbo ahụ. Biko ozugbo nnọọ nọrọ onwe gị ka m nọrọ onwe m. Biko ihe onye gị. Daalụ. Yeah, I got hey. Love is a beautiful thing and a wonderful thing. There could be pain, but love is sweet. Oge mbụ ọkwanụ ahụghị ikolobịa bụ ihe chaba m n'anya. Karịa dị ogologo ya akpụ obi nwa na-adọ. Ọ na-adọ ka ọkụ. Mmakwa m na m ga-emechi efu onye a n'anya ụdị echekwa m nọọ ihe egwuregwu. Agbanyeghị na ịma na ọnọgụ nwaanyị. Nke a bụ nke na-ewe m iwe. Onye nwa bụ ihe na-akwali m obi. Mana kekwana ihe m ga-eme. Ikolobịa na-alụgo m mkpụrụ obi. Mma ncheweta echiche na ọ bụ na m echere maka ya. Nne, ị ga-ewepụ obi gị ebe ọ nọ. Nwanne ya wepụ obi gị ebe ọ nọ. Onye anụ alụgo nwaanyị. Ịma na ị na-aga ụtọ isi aga. Nwoke anụ ga-adalị gị maka ọ nwoke ka ọ bụ. Na ọ dịkwa mma. Ọ dịghị mma na. Ọ dịghị mma. Ị ga-anụ di echi. Eme gị ọ ga-adị gị mma. Ihe m na-agwa gị bụ na asị m pụọ. Chọọ nwa ikorobịa ọzọ n'obodo a. Were ịhụnanya gị bugara onye ahụ. Biko nne m, biko. Cindy, ife ikwu bụ eziokwu. Ọ ga-abụ ife ifele na ọ bụ na onwe ihe jikọrọ mụ na nwa ikolobịa ebe ọ bụ na ọnụgo nwaanyị. Mana m na-eme ka isikwu. Ma rapịa. Achọghị m ka ihe mee nwunye nna m mee m. Achọghị m ya chacha.
Mata kwana biko. Oh, Jide bit. Ebe ki papa no meje. Jide ga adakwa. Jide apakwa ni hot oh. Tụkwasị ka ịba obi. Ndị akpọje gị ebe ife ọjọọ ga-eme gị. Ma mkpọje m na ntị eji anya mkpụrụ ebe nne. Love is blind. Not really here, Baba. Oh. Ya ife a. Jide. Mgba kwudo. Nwaanyị erugo. Okay. Edozie. Ngwa mezi na ya m. Chọrọ ka ịnya ntị. Nwee ife na-anụ. Nwere na mezi na ya ma biko. Ọ ga-enwere talele ife na-anụ. Onugwe. Kedu ife ọzọ ị na-anụ? Mezi na ya no. Okay. O tekwala mgbe ebele ebe. Anyị ka bebe ebe. Ya mgbe anyị nụrụ nwaanyị. Magodonu mbụ ụmụ nwaanyị. Ene nso m na-adị ekwube nnọọ. Nna si na ọ na-abụ nwoke militia elekshọn. Ya akwụsịzi ime kampeenu. So nsị ka m kpọpụta n'obi m ebe a. Ka m mebitụgana gị obele. Ọ bụkwa na asị. Ozi ebe atọ. Obi m bịanụ. Ma m ike chụsobe. Wechaa ya. Ba mbụzọ fụgị izizi. Nke ọ na-abụ ihe ọrụ na nne anyị na-amara elele ya n'nwa. Ama m na ọ ka ya na-amasị gị. Ya ka ị dọnọrọ. Bịa mmalite nwa. Nkem? Gịnị ife? Ijikwa ahụ? Ọ fenene. Arụ adịkwa dị. Ọ fenene. Gaba. Nsị gara azụ. Bịa nwaanyị m. Bịa. Nkem? Kedu ife ọ? Nkem? Kifo. Nkem? Onye nọ nso? Biko nyere m aka. Onye nọ nso? Hey! Onye nọ nso? So, just like I said, that's just what you need to give it to her. Dog. Okay, my wife. Let me just be away from this. Okay, I think this one is similar to this. My wife.
She go dey okay, Abi? Jide, your wife will be fine. Your wife will be fine. You know, your wife is pregnant. So she needs as much rest as she can get. So try as much as possible to stick to those drugs I prescribed to you. The vitamins, the calcium, and the rest of them. Those drugs are good to boost her immune system. I don't know if you're getting my point. So try and stick to those drugs. But if you notice any strange, change in her health condition, try and bring her to the hospital. But doc, now where the problem dey be that? You see, to doc, no money to carry and come hospital, no money to buy the vital drug where you just talk. Sincerely, Jide, there's nothing I can do on that part. You know the hospital is not mine. And if it were to be mine, I would have tried as much as possible to help you. Hey, Mama, there's nothing I can do. But, compassion, you even tried coming over, yeah? But please, I beg you, if there's anything you can do for us, I beg you do it. We will appreciate. Please, my son, I beg, pick up. Mama. Okay, the best I can do, I can try as much as possible to come around maybe once or twice in a day. But if you notice any, unconditional thing about her health, just call me. Omaka, doc, just put your... Okay, my number. That's all right. That's all right. Mama, she will be fine. Just don't worry yourself too much. That's my number. But try as much as possible to send the text before you call. So that Mama, she will be fine. Don't panic too much. She'll be fine, okay? She'll be fine. One minute, I'll join you soon. Okay. Oh. Are you ready? About right. You look rubbish. Really? Yeah, you do. I just couldn't help but drop a comment. Thank you. You're cute too. Wow. Thank you. Honestly, I never knew you were this cute. Oh, you just got me blushing, No? I'm not. Yeah, since you're all set, I guess we should be on our way. Huh? All right, lead the way. Well, you wasted my time, right? I'm sorry. I didn't mean to. All right, just because it's you. Oh, thank you. Yeah.
I hope you enjoyed the day. Oh, I did. It was fantastic. Well, the main thing is getting to you tomorrow. Hope I am busy. Oh, you will. All right. You almost forgot your stuff. Oh, thank you. Yeah. Thank you, Toby. You really made my day. You're welcome. Hope I'll get to see you tomorrow. Sure. You're sure? Yes, I'm sure. All right. I'll see you tomorrow then. All right. She kissed me. She kissed me. Oh, yeah. Oh. No. Ọ dị m otu ịnata ka m bịa nawa ka m gaa shere di m nri. ¿Qué come? Ahụ ya ka dị ọkụ, mana ọ ga-adị ya mma. Ihe a bụ ihe nwaanyị dị ime na-agabiga. Enweghị ihe mere. Ka m bịa nawa. Shagadi. Nsogbu adịghị Kenya. Ekebe ahụ ka ịgba ake o. Ka m wụfuo ya ya wụ agbanwe. Nsogbu adịghị ka dị mụọ ihe nwaanyị dị ime na-agabiga. Nkem, ọ ga-amasị m rinne ka ọ bụrụ na mụ na gị ga-ebi site taa ruo ụbọchị na Obi. Otu ihe aka m ọchọ. Nke bụ nwoke izizi m. Sabi ka m chọrọ ịma. Site na ndụ m niile. Nkem dịle m. Ahụkwana m gị n'anya rinne. Ọ ga-amasị m nke ukwuu ma ọ bụrụ na ị ga-ekwete ka nnụbanụ gị. Eziokwu niile. Ịkụwara m. Unu mekwara m njikọta. Na-ekiri gị ka iji na nne otu a. Ọnụ na-agba m obi. Nsị maka mmadụ ka m ga-esi metụta onwe m. Kwamụkọ. N'ọsịmere. Nigga need be now. Ikekwana ndị na-ekwuru okwu otu a. Ka ezi ụdị okwu be ya. Biko nwere ife ya eme gị biko. Kwamụkọ. Ka m edodo gị anya.
aga m elelekwa Obinna anya. Daalụ. Ọ bụ ezigbo nwoke. Ma ọ nwere dịka gị. Kachasịna. Kem, kedu kwanu ka m ga-esi chezọ gị? Kedu ka m ga-esi chezọ gị? Nkem ọkụ abụ ụwa m. Nkem onye ihi gị. Maka ndụ a ji atọtụ m ụtọ. Nkem biko ekwuzi n'ụdị okwu a, na-echezọwụ gị. Na-echezọwụ gị nke. You know, I really had a nice time. Really? Yeah. Same here. Sure. Really? Never knew you could be this romantic behind the clothes. That's a lesson for you. Do not judge a book by its cover. Yeah, learned my lesson. You sure you learned your lesson? Alright. I hope I'll get to see some other thing. Sure, baby. Are you sure? It's not the one I'm calling you now. You just... No, it's not like that. But what happened is that I have to rush up now. I have my people to take evening class with. They'll be waiting for me. Alright. Okay. It's missing you already, baby. I don't feel like baby. Just have to go. Yeah, yeah. Are you going to see me up to the gate? No, I have something to check up inside. So let me just go and check up on you before we get wrong. Bye. Bye. Mawa suswai. Mawa nkendiota. Shia mabona bonone bayo. Ewo. Mawa susai. Mawa nkendiota. Shia mabona bonone bayo. Ewo. Yeah, you. Open. Malicha nwa. Itezego? Ozugbo. Ngwa. Ka nzabazia. Ọ dịghị ka m ga-ekwe. Ka ịza gịnị? Dọkịta Ifo gwara anyị na ọ chọrọzi ka ị na-arụ ọrụ ike. In fact, ọrụ ọbụla ife ya eme bụ na ị ga-ezuwe ike ọsịkịsọ. You know? Ịza ụlọ abụlụgo ọrụ. Biko nye m ezigo m nke. Nye m. Nne, geenụ m ntị. Ekene dị gị ntị. Hapụ na azịza. Ka anyị gara iwe ife a na-agba na ntị ọba n'anya. Ịghọtago? N'ọka enyi fecha ka mgbọji wee gbawa nwa ya mgbe isi. So ihe mee bụ na achọghị dị m ịnwa ekwensu ma onye ya ala ka ọ chọwa allowance. So ihe anyị eme bụ na achọrọ dị m ka ị rụọ ọrụ ọbụla. Zube nnọọ ike. Zube ike nnọọ na enwe ife imetụ aka na iwe ya wee mụọ. Ka njukene. Kekwanụ ka nwa m nwoke mee. Nwa nka, nwoke nka. Ọ gịnị? Ka ifo? Asị m nọọ nwaanyị ka anyị na-amụ. Nye m azịza biko. Enyi ya. Lekwa anya m agwa gị. Nwoke ka mụ abụ Jide tinyere ebe a. Nwoke ka ihe nye m. Ndị oyibo si na garbage in, garbage out. Biko kwa ahụ. Nwaanyị ka nna. Nne gị ntị na ọ bụrụ mgbe ọzọ ọ bụrụ n'afọ ime ọzọ ime ọnụ nwaanyị a nke a nwoke n. Afọ ime ọzọ. Jide. Nke a pụta. Amụjuola m. Daalụ. Nye m ka nzabe. Nke ndịrị m. Nke m. Mba. Nke a ama mbụ nke ikpeazụ. Ị ga-ebu?
ị ga-ebuli ya nụ? Ọ dị gị mfe n'ọnụ. Nke a ama abụ nke ikpeazụ. Bụrụ nka ifu ụnụ amara ihe anyị na-agabiga ịmụ nwa. Ọkwa ya? Nye m aza biko ka nza ya. Hapụ kene azịza a. N'ime akụkọ nwoke na nwaanyị a ka ọ dị mgbe ọzọ ka hapụ kene ya. Ka anyị kelee ya mgbe ọzọ. Ka ihe ị ga-eme ugbu a. Ya aba n'ụlọ. Jedo n'ala. Donokwa ka Princess of Egypt. Queen of England. Ka di gị butele gị nri ọtụtụ. Mpụkwa n'ezigbo nwoke. Ị na-esili m nri. Na-asụlụ m akwa. Ịhụkwa m n'anya. Di one na one ga-emere nwunye fa ụdị ife a. Daalụ. Daalụ. Mgbe niile n'ime m ka ihe eme m ka isi. Ị na-eweta ọnụ nso. Iwele m na ọkwa gị. Ihe kenere Chukwu na Chukwu agọzi gị onye o mere n'ụwa gị. Nwa bịa. Mana ka ekwu nke bụ eziokwu. Ọmalịcha nwunye. Ọ bụrụ na mama emerụrụ gị efe nda. Kedụkwa na onye ga-emerụ gị ya. Ana m afụtakwanụ gị dịka onwe m. Na akwụkwọ nsọ si na mmadụ ịbụọ ga-awụ ofu. Nugo. Echefukwana. Afụkwanụ m gị n'anya. Afụkwanụ gị n'anya. Apụgodo nke ya afụkwanụ gị n'anya. N'ezie nụ m ka ịsa. Susu ọnụ m ọnụ. Agbanịgokwanụ m o. Ngwanụ. Count down. 3, 2. Ị ga-ebewezi akwa? O nwere ihe na-esi. Mwenye na-agba ọkụ. Mwenye na-agba ọkụ. Kiss m. Nsogbu dị. Jide nsogbu dị. Hai. Ihe ajazi ya jide ma nghasa. Jide ka ị ga-esi rapụ onwe gị ma odiri mistake a. Anyị ga-amakwa ihe anyị mere ha o. Anyị ga-ama ihe anyị mere ha o. Chocho. Nna ihe nke nyere m nnọọ n'okwu. Nyere m n'okwu chaa. Mara dị m ka m ga-esi bido na nke be m ga-akwụsị eziokwu m niile. Ị ma ihe mee? Jide. Ị ga-aga nwunye gị. Ka gwa nwunye gị na-etụwa nwaanyị ime. Chocho mba. Biko nke anyị kwere mmenkwukwu ụdị fa. Na nwaanyị na-asị na ịma mmenwe ya. Jide nekwa ihe adịgo njọ karịa ka o si dị ọrịdị. Jide ga-emegide ihe atise marriage gị. Mụrụ anya ọ ka mma na iji nwa ọga gwa nwunye gị ka ịchịkọta ezinụlọ gị. Nna ha agwa gị ya na. Chocho ịmasịkwa ihe ị na-ekwu. Na m nwere ọnụ a m ji eri ede. O jekwuru nke m nkwalụ nkwa na-abụ mụ na ya site taa ruo mgbe ebighị ebi. Ha nwere ọnụ a jesikwana ya gịnị. Biko kwa omenkwa omume biko. Jide ya abụghị a matter of ọnụ ijeri ji na ede. Ifuru ọnụ ijeri ji na ede iwere n'ọnụ ijeri ọkpa na ọkara akara gwụ ya. Ma ifu ọnụ ijeri ji na ede iwere ọnụ iji ata kwurikwuri gwụ ya. Ọ gịrị na aya gị ha isi ma ọnụ ijeri ji na ede. Jide ga gwụ ya ị na-etisikwe marriage gị. Jide ugboro ka m kpọọ gị. Onye a ji jide ka o ji ezigbo ihe mana jide otu ị nọ na iji ha ezigbo ihe. Ihe iji na bụ nwaanyị ka ịtụgharị ime ọ gwụchaghị ihe iji na. Nna ha agwa gị na ka inyere onwe gị aka na. Okay, nso ọ bụrụ ihe abụọ etitere mkpu ihe ahụ ị ga-eji nwa ga gwa nwunye gị fim ihe agasara ya marriage. Jide gaa gwa nwunye gị hafụ nke iji ihe iji bụ ajọ ihe. Okay. Stop him. Marital. Onye ga-enyekwa m. Mana ọ mụrụ gị nọ n'ebe a.
Ama m, mana ọ na n'ụbọchị ole na ole gabara aga, ị bụchara onwe gị. Ama m na obi adịrọ gị mma. O nwee ife mee n'udo adị. Ọnụnụ m. Nwanyị ọma. Udochi. Nnukwu. Na-ekwu eziokwu. Eziokwu ka m na-ekwu. Sọsọ na ọrụ ugbo adịcharazi ka o si adị. Ifebe nnọọ na-esi ike. Ugbo adị eme nnọọ ọfụma. Ọ naanị ya. Nsogbu akara nkụ. Ịnụ? Echezona gị. Ọ ga-adịcha mma. Ịnụ? Chere. Hindi, pinatapos yun. No, sana. Ewan. Adị m mma. Na-akụzikwa taa. Na-akụzi ụmụaza. Ị ga-etigidekwa mkpu, tigide mkpu, isi a na-awa gị. Afọ a, ị bịara skuul taa. Mba, isi na-awa m, aka nwụrụ m. Isi ọwa gịnị? Isi na-awa gị. Nya isi na-awa gị, tata isi na-awa gị. Ka ịhụ. Nwere isi na-awa m. Biko gwa m ka ịhụ. Gwa m ka m bagadi enu agụụ na-agụ m. Mụ na gị mana ihe ị na-ekwu abụrụ ezigbo. Gịnị? Adị m ime. Gịnị? Chere, ka o si mee? Ọmụ bụ onye kpata ihe a mee m. Ọmụ bụ onye kpatara onwere egwu amụ ji emekọ mụ na nwoke ji emekọ na-ejiri nna be ihe. Ọmụ kpatara ya. Ihe m na-ajụ gị bụ kedu onye tụbara gị ime? Onye? Ọkwa Jide. Jidekwa? Hey! Susan, eche m n'isi ọnwa ụzọ ejikọ gị na Jide. Rụkwa na mkpachi anya m ihe a. Sofu ugboro ka m melia, sofu ugboro ka emekwa ihe a ndị ime. Ejikwara m anya ọma wee mee ya. Ejiri m anya ọma. Just legodo ihe na-akọ. Ị mara na ị ga-adị ime mgbe gị na nwoke nwere ezinụlọ nọ na-egwodo. Ị na-epiogharị na-emegharị, ị mara na ị ga-adị ime. Nke na-agbaka m isi bụ na nwoke nwee ezinụlọ, nwoke ji nwa. Ifuru ụmụ okorobịa niile nọ n'obodo anụnwa, gị na ha ga-eme ihe ọbụla ime nnọọ nke ha aga. Ọ bụrụ nwoke nwee ezinụlọ, Susan, nwoke nwee ezinụlọ. Na mba, imetere ya. Ebe ọ dị taa kịta, ka ihe ị ga-eme ịgwa gị ya. Kọpọ gịnị kwana nke ụdị ihe mbụ ihe nka. Biko ị ga-abịa kinaba biko. Ya kinaba. Abịa m ịgwa gị na m adịgolu ka ime.
Kemgbe ha mesị, ejibe m anya m na-abọ wee fụ Jide. Ma ịfọsịkwa iji ọkpa m na-abọ wee jee ebe ọ nọ chefu ya. Ebe ọ dị ụtọ a kịta. Ka ihe ị ga-eme? Ị ga-edebe nwa ka ị ga-eje wepụ ya? Echego m ịghachi anya ọfụma. Chọrọ m iwepụ nwa. Abụrụ m onye na-akwado ụmụ agbọghọbịa na-esi ime. Abụrụ m, n'agbanyeghị na m adịghị nkwadobe ịkụ nwa kịta anụnwa ma ọ sị na m na-amụ nwa. Mana kekwana ihe m ga-eme. Eche m na ihe a dị ofele mana ọ bụrụ ihe dị ofele ọ bụrụ ka m si chia. Isi aghasakwana gị. Maka na ị na-ada eme ka onye na-enwere ụbụrụ. Ị na-eme dịka ama m ka ị na-echekwa echiche na ị na-eme ihe. Ịfụ nwoke nwere ezinụlọ ije bụrụ isi gị tinye na ya. Kịta ị mara ife ị ga-eme. Isi aghasa na gị nnọọ. Jos mara nnọọ ihe ị ga-eme nnọọ. Mgbe ụfọdụ ihe na-eme anyị bụ ihe anyị ji aka anyị wetara onwe anyị. Eke metara onwe m bụ ihe m na-ele ugwu ya kịta. Mụnwa ji aka m wetara onwe m ihe a. Ugwu ya bụ ife m na-ele. M na-ebu afọ ime abụcha ya ma mụọ nwa. Ma nwepụ ya. Ma dị nkwadobe, ma adịrọ nkwadobe. Nwa. Sigo m n'ihu okwu m ozugbo ma m nri. So as well. Yeah, I got hey. Love is a beautiful thing and a wonderful thing. There could be pain, but love is sweet. If unayana tuto Manijilo Ofuobi Nele anyana zu Ele anyanilo Jide Jidekenne Ejimunkemo Ifechukwu jikọ l'ọnụ madekewa na ya Jidekenne Ejimunkemo